nwunye ya wụrụ ma ọmachi akpago ha ga-eje chọwa ego onye ọbụla chọwa ego ya wụrụ ma gị chọta ego ga-asa aha nna gị ịghọla ịchọta ha na ego ga-asa aha nna gị mana ma adịghị ga-eji adị onye wụ gịnị ka a je sawa efere je zawa ndị rọsa gbawa mbọ kụda ego ke gị nwa agbọghọ nwatakịrị obodo mana ndị ọrịa na-ezaghị ya sa atatu otu ọkụ aladete ihu eji ekwu okwu ya bịala mma nwoke ha bịala nwanne m mgbe aka uche gbawa mbọ ka ịgbawa mbọ gbara mbọ ga ahụ ike zawa ahụ nna gị mee dị mbọ ịgbara gị ịzafu ahụ nna gị ụgha gbawa mbọ wetu ọnụ n'igwe enyo wetu ọnụ n'imere ndekọrị ka anyị ugwu chọwa ka ị na-akara ha chọwa ebe a ga-agwụrọ ha ọgwụ ego eji agwọ ọgwụ ego agwọ ihure ma egilo okwu ohi kwuwe